ya si na na anyị na-ana mana asị ya si na ka anyị nabazie nụ. Ịda ego isi ụzọ agụ na-ana na-abata akwa. Pụta n'ụzọ ka a na-ekele n'ọkụ ọgbọ anyị. Pụta n'ụzọ n'ọkụ ọgbọ anyị. Agụna, agụna, ebe melo, ebe melo ibe ahụ. Ọ bụ ọsọ ụzọ anyị. Aka agụna na ọsọ ọsọ ọsọ. Ọ na-agba na-abịa m na nwanne echi. Ọ bụrụ na m kwuru mmọnwụ, abịanwụ na ebe ụlọ ọgwụ ọjọọ bịa ma aja ahụ. M ga-egbukpọ gị nwụọ, ọsọ na ọsọ ọgọ, ọsọ ọmụ. Ebe Chukwu kwuru, nwanne echi mee ka ọ na-agba onye bụ nke ọjọọ bịa, aba ewu, sọrị. Bụ obodo dị mma, onye na-akwa ewu, last ọbụla, ibe igbo ka a na-akwa, last ọbụla, ọ bụ na esuru agụ Nnewi. Achọrọ m onye ji nke ọjọọ, ọgụ na ịgba, ọgụ na ịgba, ọgụ na ịgba. Hey! Ọ ka ọ dị, ọ ka ọ dị, onye ka ọ bụ? Enu are very bright. They are no brighter. Make I give you my phone number. You know how you go see. Make I collect and pay you. I no dey here now. I dey travel. I no dey here. Okay, of this thing. Tuesday na nke Ọbata.